see any more. Both of your books is very empty. I never wake up in the night. Like making this book in the night. That's just a lot for 11 o'clock. Just a lot for 11 o'clock. He's supposed to wake up in the night. Mommy, open the can. I'm going back. One person there now. Okay. That's one y'all. That's one y'all. Ọ dị ka tụrịkọrọ ọnụ. Ọ na-achọkwa okwu. Nke ahụ achọdo. Before we look here. No, give it to me. Name now. I don't know. When you have got to know it's supposed to be a man. I'm surprised after that. Kedu ebe na adị ụlọ? Ọ bụrụ kedu ahịrị? Ọ John yevu ama wee jee bụrụ m nwa yevu ama. John amagbu dị ya na ya ejevu. All the night I was by 8. That was the table. Yeah, wow. Oh, wow.
Oh, I'm gonna jump. My dream, I'm gonna. Muta isso. O John. Muta isso. Digo, mata isso. Ah, tu não usa. Tu não usa tu não. I don't know. Wait, so who is carrying this? No. Did I put the goat to the back? No, Michael was waiting. Let me come down. I'm not going to I'm join you. Mommy, wait for me. I'll follow you. Yes. Hoa trụng vào đâu mà. Thấy bà này Huh? There's no light here. Okay. Where is the German? You're not going to follow B mommy. No, she trekked. With She who? trekked. With who? With Michael. If Is she not wearing heels? No, she's not.
Nweke, they're greeting me. So Daddy went empty now. This one, what do you say? Daddy's car, nobody is there. Only he. I will send you the receipt of the food. Yeah. Amaka, type in or Chinechere. Type in Chinechere on the search. Have you seen it? No. Or you type in cook Abba. Have you seen cook Abba? Yes, send it to Ruth. Hello, Daddy. They trekked. They followed Michael then. You meet them in the church. And they'll start looking. Is it only Michael they followed? Michael, Ifeanyi, who again? Those must be right? Chimaya. I saw Chimanya. I thought Chimaya was good. I just have been received it. Yeah. Okay, that's what you show them, and that's what you're coming with. Yes, Don't forget the swallow. Monday. Swallow.
if the other gate is open. We'll follow this one. Huh? Follow the place that is open. It's open. After them are not rich, when you be dragging people. They'll soon reach. But they're in the church premises by now. How did you manage that? I'm gonna get Reverend for them to follow you. Can they stop them? God, yeah. Amaka, come and help now. I just tried out. They just came. I saw them.
Hey. Oh, okay, let me. Also, mommy, you're back. You see by the side. See by the side. Oh, that's there now.
Ndio ziko computer.
Gracias, Domine Jesu Christi, et caritas Dei, et communicatio Sancti Spiritus, sit cum omnibus vobis, et cum Spiritus otito dịrị Jesu. Tata bụ ụka nke mbụ n'ọnwa Disemba, bụrụkwazị ụka nke mbụ n'afọ nke atọ nke ụka, bụrụkwazị ụka nke mbụ na Advent. Anyị na-ekele Chukwu maka ihe mbụ na-eme taa, ụbọchị mbụ, ụka mbụ, afọ mbụ. Anyị na-ayọ Chineke ka onye anyị ngọzi ọfụ na amara ọfụ, ka anyị na-ebido ụbọchị ọfụ, na-ebido izu ụka ọfụ, na-ebido ọnwa ọfụ, na-ebido afọ ọfụ, ka onye anyị amara ọfụ, ngọzi ọfụ, arụ ike ọfụ, mbuli elu ọfụ site na Kristi onye nwe anyị. Anyị na-ayọ na masị ya maka anyị niile gbakọrọ ọnụ ebe a na-ebu uche dị iche anyị ji bịa. Anyị na-ayọ maka ndị ya ọmasị na buletin, ndị ya ọka iketa ha na-ekpere, ndị anyị kwesịrị icheta na ekpere na ndị anyị gwara nkwa iketa na ekpere, tinyere ndị ya ọrụ na pasis, ka ngọzi nke Chineke luo anyị aka. Ka anyị tinyezie mba anyị ndị ọzọ n'ofu n'ofu, ya amara nke Chukwu. Tata anyị na-ebido retriti anyị, tatakwazi anyị na-eme project Sọnde, ka ngọzi nke Chineke lute anyị niile aka, lutekwazi ndị na-enyere parishi aka n'ụzọ dị iche iche site na Kristi onye nwe anyị. Ekpere ime obi. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka emume ihe obibi ndị a dị nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta ndị anyị ya. Quindi successa nave contritos corde, Kyrie eleison. Qui peccatores vocare venisti, Christe eleison. Qui ad dextram Patris sedes, ad interpellandum pro nobis, Kyrie eleison. Misereatur nostrum omnipotens Deus, et dimissis peccadis nostris, perducat nos ad vitam aeternam. Oremus. Chineke jike niile, biko mụbaa ike ezi omume nke ndị kwere nụ, mgbe Kristi onye nzọpụta anyị ga-abịa, ka anyị were obi na-anụ ọkụ na ezi ọrụ nabata ya, ka anyị bụ ndị goro nsọ nweta ndụ ọrụ kwesịrị ekwesị n'aka nri Kristi na alaeze ya n'eluigwe. Benedium nostrum Iesum Christum filium tuum, qui tecum vivit et regnas in unitate Spiritus Sancti Deo, per omnia saecula saeculorum.
ọgụgụ wetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Diwelu kwuru sị, lee oge na-abịa mgbe m ga-emejupụta nkwa m kwere ezinụlọ Israel na Juda. N'ụbọchị ndị na-abịa n'oge ahụ, aga m eme ka alaka nke ezi omume bụrụ David. Ọ ga-emekwara ka ikpe nkwụmọtọ na ezi omume dị n'ala ahụ. N'ụbọchị ndị ahụ, a ga-azọpụta Juda. Jerusalem ga-ebikwa ndụ na nchedo na-enweghị nsogbu. Nke a bụ aha a ga-akpọ ya, Oseburu ụwa bụ ịkwụba aka ọcha anyị. N'ebe ị nọ, o Onyenwe anyị, ka m welitere mmụọ m elu. N'ebe ị nọ, o Onyenwe anyị, ka m welitere mmụọ m elu.
nke mbụ Pọl dị asọ degara ndị Tesalonika. Ka dịwenụ mme ka ịhụnanya unu nwere n'ebe ibe unu nọ n'ebe mmadụ niile nọ bawanye. Otu ịhụnanya anyị nwere n'ebe unu nọ siri baa ụba, ka o wee wusie obi n'ike, meekwa ka unu zuo oke n'ịdị nsọ n'ihu Chineke nna anyị mgbe di nwanne anyị Jesu na ndị nsọ ya niile ga-abịa. N'ikpeazụ, ụmụnna m, unu mụtara n'aka anyị otu unu ga-esi dị ndụ wee na-eme ihe na-amasị Chineke. Otu ahụkwa ka unu si adị ndụ ruo ugbu a. Nke a mere anyị ji arịọ ma na-arịọsikwa unu ike n'aha di nwanne anyị Jesu Kristi ka unu mee karịa. Unu matara nkuzi dị iche iche anyị kụziri unu site na di nwanne Jesu Kristi. Santi Evangelii secundum Lucam. Jesu barangnya susah asim. Ihe ịrịba ama dị iche iche ga-adị n'anyanwụ na n'ọnwa na kpakpando. N'elu ụwa, mba dị iche iche ga-anọ na mkpagbu na mgbagwoju anya n'ihi mbikpọ nke oke osimiri na nnugharị nke ebili mmiri. Ọtụtụ mmadụ ga-emume nkoropụ n'ihi ihe oke egwu na ihe ile anya maka ihe na-adakwasị ụwa.
n'ihi na a ga-ebugharị ike niile nke eluigwe. Mgbe ahụ ka a ga-ahụ nwa nke mmadụ ka ọ ga-esi n'urukpu na-abịa n'ike na ebube. Ma mgbe ihe ndị a niile malitere ime, welite n'isi unu elu, menie na anya elu, n'ihi na oge mgbapụta unu abịa na nso. Ma kpacharụkwa n'anya ka unu ghara ikwe ka obi unu daa mba site n'ịra akụ n'iyi na oke aṅụmaṅụ na nchegbu nke ndụ a. Ụbọchị ahụ ewedekwasị unu na mberede mgbe unu na-atụghị anya, n'ihi na ụbọchị ahụhụ ahụ ga-abịakwasị mmadụ niile bi n'elu ụwa. Ma nọdụnụ na nche, na-ekpekwa n'ekpere mgbe niile ka unu nwee ike ịgbanahụ ihe ndị ahụ niile gaji imezu, nwekwa ike iguzo n'iru nwa nke mmadụ ahụ. Oziọma usekwu nwa. Amen. Ụmụ Chineke zukọrọ ọnụ, anyị zukọrọ ọnụ, Chineke zukọrọ n'obi onye anyị. Ụmụ Chineke agbakọrọ ọnụ, anyị agbakọrọ ụmụ Chineke ọra n'obi onye anyị.
ụmụnne nna Kristi n'ife ọgụ ndị agụrụ anyị tata isiokwu anyị ga-abụ raise your head high. Welite n'isi unu. Ọ ihe si n'ozi ọma agụrụ anyị taa, Luke chapter 21 verse 18 and 19. Ọ sị mgbe ihe ndị a na-eme, welite n'isi unu. Maka na oge nzọpụta na-emego gịnị? Oge Advent bụ oge olileanya, a time of hope, a time to raise your head high in hope. Ọ bụrụ maka n'ibe niile ozugbo oke, ọ bụrụ maka na inwetacha n'ibe niile ị na-achọ, but n'olileanya ga-adị, n'olileanya dị. All hope is not lost. That is a time of Advent, oge olileanya maka nzọpụta. Ife ọgụ nke mbụ agụla anyị taa nke si n'akwụkwọ Jeremaya chapter 33. Jeremaya ka Chineke si n'ọnụ ya gwa ụmụ Israel, oge elugo mgbe m ga-esi n'etiti ezinụlọ Israel wepụtara onwe m anaka a shoot of olive. Of course, unu ma na ife ukwu osisi kpọrọ nkụ ma ukwu osisi gasịsịbara ahịhịa, ifu ka ọ na-ebupụta ọmụ ọfụ, ị mara na osisi a ka dị ndụ, ọ bụ ya? Andị n'olileanya dị n'osisi a ga-amị akwụkwọ bido kurume ndụ. Ụgụrụ mechaa kịta Jenụwarị gacha, Febụwarị gacha, Maachị gacha, mmiri izizi so ibido fụwa osisi dịcha ka ọmụbụla anwụ, ome gịnị? Ofufuchawa ebe egosi gị na osisi a ka dị ndụ. Ọ ihe onye ọma Jeremaya ma na-amụ si n'oge elugo mgbe m ga-esi n'etiti ezinụlọ Israel wepụtara onwe m n'aka dị ndụ, which is a sign of hope, a sign na all hope is not lost. Na ezinụlọ Israel anwụbara, na ezinụlọ Israel ka ga-adị ndụ, na aka ga-enwe aka ga-ebupụta a sign of hope. N'ife ọgụ nke ịbụọ Paul dị asọ degara ndị Thessalonica, 2 Thessalonians chapter 3. Ọ sị na nekwa n'anya, ọ dịkwa mkpa na unu maara na anyị akụziela n'ụlọ ọtụtụ ife, mee na ife anyị kụziri n'ụlọ, mana nke ka mkpa o nwego ndị unu mere, mana meenụ karịa. Let the future be better. Meenụ karịa. Ọ ihe Paul dị asọ na-agwa ndị Thessalonica, do more, do extra, go the extra mile. O nwego ndị unu na-eme, mana meenụ karịa. Oziọma anyị gụrụ anyị tata na oziọma Luke chapter 21. Jesu sị ọgba aghara ga-adị n'ebe niile, ka njugonu ọ na ọgba aghara adịbeghị n'obodo anyị nọ. Ọ sị na ọ ya na-ada na mgbego, na-ada na mgbada, gbuo nwụọ agha na ọgụ everywhere, ọ na ọ dịbere. Ị ka na-eche ka agwa gị na kacha uchidie ọgba aghara ebe niile. Ọ sị ma ọgba aghara ndị a dị mgbe ihe ndị a na-eme, mgbe ihe ndị a nụwa na-aghasa unu ekoropụ n'obi, welite n'isi unu elu, na-enye na anya elu, maka na oge nzọpụta unu emego gịnị? Ụmụnne nna Kristi, na-anya na ndụ anyị in practical ways, ị ga-abụ na o nwere ọtụtụ ihe na-eme ka anyị budo iru n'ala, ka ọ dị ka olileanya dụrọ, ka anyị koropụ obi. Ọ n'ihe ndị a ka Jesu na-agwa anyị tata, anyị koropụ n'obi na olileanya dị, anyị welite isi anyị elu ka o si na dị. Raise your head high. Unu mana unu n'anya na ndụ anyị na-ebi, unu ama na o nwere ọtụtụ ihe nwere ike ka obi jụọ mmadụ oyi.
ma ọ ka mmadụ bụdo ihu n'ala ma ọ ka ifele eme mmadụ ọ dị ọtụtụ mana today I will just mention 4 the common ones. Enwere ọtụtụ ihe ndị nwere ike ime onye ọbụla na ụdị ya ka obi jụọ gị oyi ma ọ ka ibudo iru n'ala ma ọ ka ịmachuo iru ma ọ ka ị ghara ịfụzi the hope and the joy of hope. Nke mbụ bụ family background. Let me just touch family background. Ọtụtụ ndị be anyị because of the society anyị nọ n'ime a lot of people na-adịkarị the way by the society mana society anyị nọ n'akịta na akwanyere ndị ọgaranya ugwu karịa ndị ogbenye ọbụrụ ma ụna amara onye ọbụla chọsi inwe onye ọgaranya onye enwepụrụ ego ọ na-achọpụrụ onwe ego by all means onye mere iji mezie criminality ma ori ma mmadụ ụlọ nọrọ mmasị a na n'Igbo ọgbọkwụ maka ndị agbụgbụ na n'Igbo na ofu nwatakịrị jọkọtara ọnkụli ego nwere ehihie ojekwa ndị kidnapa abịa kidnapụrụ ọnkụli ya nwanne papa ya chaji ya 20 million nwoke jisi ike kwụọ 5 million amagbuo ya ọ mgbe o ruziri nke na investigeshon ọ bụrụ na ọkpa nwanne ya nwoke ihe ọnụ ego o wee jee bido biznes ụmụaka na vileji anya mkpụrụ mmiri ọ bụ ya na ewere ụdị ego ahụ onye onwe 400,000 ome ọ sị na 400,000 emere na moto niile na anya ụlọ ebe ị lụrụ na-enye 400,000 chekpọ ndị gidi na mba abịakwụrụ nwoke gbukwa nwoke na-eme onye ọbụla na-achọ ego by all means because na your family background na-enyere gị social status ihe and then ịgbara na ihe ejekwaba mbọ ka ibere si eme gị si agba ị na-achọ ego aka nri aka ọkwa na ibe na-eme na society a uche gị dịkwa ya mgbe ụfọdụ na-ere ha na-echere ndị na-amapụ mmadụ ma ndị na-enye infọmeshọn na ebe tara aka mgbe ụfọdụ ọkwa ndị gị na-aba n'ọnwụọ ofu nwoke onye abata ebe egwu na Lagos ọkwa ga-eje gosi ana achọrọ m ile ana ụnụ bụ ebe ana na Lagos eje gosi ana ọ sị na ya chọrọ ile esi ọnwụ na gbaa ego nwoke jee ebe a na-ele ana ka o je gosi ebe ana ọmahụ ndị kidnapa ọ na-ejekwere ile ana ebe ibi esi ele ana ọmahụ ndị kidnapa ejide nwoke na-achọ ịkpọwa agbagbo iri egbe nwoke anọ ka e mere investigeshon ọ bụrụ common driver ihe na-agwụ unu na ihe na-eme ka uche unu megide mana the point na-eme today na most of the society na-put anyị under pressure maka na a na-respect ndị ọgaranya onye ọbụla chọrọ inwe ọgaranya by all means ọcha acha bute ọchara acha bute ụfọdụ dịkwuru ga itinye isi mmadụ ma ya bụrụ na egopụta gị nwa bụ onye kwụbara aka ọtọ gị nwa bụ onye na-agba mbọ na-akpachata nwa ego awọ 1 naira 2 naira mgbe ụfọdụ ije na okeshọn ndị mmadụ ehicha nnukwu akwa bụrụcha oke moto ma nke ewetara n'ụzọ kwụ ọtọ ma nke ewetara n'ụzọ kwụ ọtọ mgbe ụfọdụ ilecha ha anya obi a na-ekoropụ gị ọ dịghị ka ọ na-ide agba agba ọ dịghị ka ọ na-ide atrai mgbe ụfọdụ ọjụọ ha okpu oyi mgbe ụfọdụ ọkụkwụọ ya arụ mgbe ụfọdụ agbachi gị n'akụkụ asị gị chịpụ kọins ka anyị mee gịnị ka anyị nwee nke bụ ego ada na okeshọn ibu ndị na-etu ego minti kịta ịmara sisi anyị osisi kpọrọbazi ndị na-atụ ibu ego kịta ewerizi ihe na bọndụ ọdọpụta bọndụ n'ọga amadụ na abịa na soshal midia onye wetezi ebe 500 ọtụọ onye weta ego ọtụọ gị nwabụ na onwe gị na-agba mbọ ọtụtụ ndị kpatara ego n'ụzọ kwesịrị ekwesị good asọgbọ m na onye na kpatara ego n'ụzọ ekwesịrị egwu ahụ ndị kpatara ego n'ụzọ kwesịrị ekwesị mgbe ndị kpatara ya ma gawu by cutting corners ha pụtasie society a na-agha ọ na-aza oji aka ejide agụ one of n'Igbo ọ dọwara aka ọhụrụ one of n'Igbo onye ọbụla na ide na ọhụrụ ya classmate ị na-anya egwu na mana gị nwa na-agba mbọ na-esi ọnwụ na-eji ihe egwu na-akwụna aka ya ọtọ mgbe ụfọdụ ọkwụkwọ ọrụ obi ego oyi taa Jesu na
because nne ya enwero nna ya enwero ọ nke ịgbata na gbawa mbọ ndị na-agba speed gbaba speed ebe onye ọsọ lụrụ onye ije ya ikoropụ n'ọnụ because na imerọ ibi na fake life ọtụtụ ndị mmadụ na-ebikwa fake life a na-apakeji amachie ụwa George ịfụ nwata nwaanyị o techikọsịcha ihe nke a ihe nke ọzọ nwee ka ọ bụla ego o zutere ezute nwee ka ọ bụ nke ọ gbatara na ashawo oyiko ọjọọ nchi n'anya ọ bụrụ ndị klasmeti gị efu na onye ọbụla na-ekechazi ekecha ịka n'elu imeli amaka do not be put under pressure relax ekwena ka your family background bụrụ a problem ekwena ka ihe nji na-ekwu ya bụ na ọtụtụ ndị na-eto eto nowadays na-ebi fake life because na ha chọrọ ịdị ka ndị ọzọ dị o mezie ide azazi aba nna gị o mezie inechi onwe ya anya you would like to associate with your family kama ihe agbawa mbọ to make your family better or to make your environment better ị na-agba gị tinye aka ebe aka ama mme gịnị amanụ ndị Igbo si onye kwete ka ọra akwụrụ ya n'ama nne ọ bụ na ikwetere ka ịra eburu ule na ama nne o nwere ime mfere idozes mgbe nọ n'Igbo mgbe nna alụ n'Igbo something happened ofu family ha mụtara so ofu nwaanyị ọrụ ugbo ka ha na-arụ ha gbaa mbọ mkpọrọ ihe ha nwere ike ịgba ka ha wee tinye nwa na skuul nwatakịrị nweta admishọn falechakọ nwaanyị na-egbu ụkwụ obodo ogbe ka ọtụtụ ọha ọsọ pụtara nwa ya n'akwụkwọ maka na ọ na-atụ anya na nwa ya nwa obodo oyibo nwa ya ojije ọmụgwọ n'obodo oyibo ịma na ụmụ nwaanyị ji ụmụ nwaanyị amụta ebe investment because ahụ na ọ na-esichati ọfụma o jebe obodo oyibo ndị ma ejere na ọmụgwọ na ebe obodo oyibo ịwa ọmụgwọ na obodo oyibo adịghị ebuma abụba n'ogoro nke adịghị emebebe ya eme ndị ọgọ a na-ewelata n'ime n'ụlọ na-abịa na-eleta nne na nna ọnụwa ezigbo onye ọgọ nwere ego ọ na-echeta ụlọ si ebe a na-eme investment onwelu nke iji aracha aka kpọ ndị nne m ama ịmara ọrụ ka ọ na-agbara maka ndị nna ya na-ejere ọmụgwọ ndị nne na-ejere ọmụgwọ so ọrụ ka ọ na-aka abalụ mana kedu ibe nji egwuye n'oge this family n'Ugwu pasenti akwaba ka oko ebe nwa ya nwetara admission n'oko ha lechakọ ya nwe papa ha lee nwa fon ogo ugwu ka ha na-akọ jee ihe papa ya na-eyuzi Nokia touch agbara rọba band wee si ji oko nwatakịrị n'olu oko waa anya ka ike esi awa waa anya nweta ndị boyfriend jebe hookup soro jebe hookup ego bata n'ụlọ ebe mama ya chọtara ụlọ ya na mama ya ga-echọta ụlọ n'ogo ka o nwetaziri na ego nweta ndị hukọp nweta ndị na-asabisi na ndị ọ na-asabisi o si n'ụlọ ebe ahụ achọtara ya be gịnị ọ ga-echọtazi ụlọ nke ebe a chọtaburu ihe one room ebe mama ya na papa ya nwere ego one room and face me and face you ebe nne na nna ya nwere ego mana ihe dị mkpa na ha na-akwụ ụgwọ akwụkwọ anyhow ka o wee gụọ akwụkwọ o jezie nwetara ndị friends na ndị shuga daddy na shuga nke nwanne jezie biri na one room and parlour ebe ndị shuga daddy chọtara ya tii ma tv ma friji dozie room bed ọ na-ebi na 6x6 nnukwu bed family bed dozisia ibe niile ibe niile gas cooker and as a matter of fact as onye nwere ego nọ mma ọ bụrụzie the queen of the lodge na-abịa na that lodge nyewa bụ queen okwu ya na-azị obodo obodo ọ na-anasị ndị village sugar daddy na sugar mommy o nwete change area phone number change area phone gonye iPhone change phone number ka ndị ochie ghara ịmazi ebe ọ nọ mama ya echi ezi nọmba ya papa ya echi ezi nọmba ya ọ da-anatakwụsị unu one year gaa obi mekata mama ya ọ chọrọ ya jere oko ọfụrụ nwa ya anya ọgba ya na fon nọmba a na-agazi ọ chọrọ ya jebe n'oko lụọ na lọji ebe ya na ya chọtara ụlọ mgbe ọ na-ebido skuul afụrụ aṅụọ afụrụ akụmbe ajụ eze a na-asị na ọgbọpụga ebe a na ha mazikwa ebe obi ibe akamọma ọ nakọtakwa jee n'oko na-akwụgharị na skuul ka ọ ma na onwere ka ọ ya esi by chance from men
maka unu zube kọntaktị nwata nwaanyị na ọ dị ebe ọ nọ na-eme kwenye na lọji ebe ọ nọ afịa ahụ Chidimma oche njigoli afa na-azazi Chizi ebe ọ na-azazi okwenyi Chizi na-aza aza Chidimma ọhaba mama ya na papa ya taa Chizi mama ya atụkọta esi etụkọta dị lọki ji amụọ ofu onye si ya na onye na-etu adị ka ọ na-achọ na ọ dị ka onye nwa bi na lọji ga-etu adị otu a na ya dịrọ shọ mama ya chọrọ lọji ahụ jebe ruo jụọ esi Chidimma onye nwa ndị lọji si anaba amarọkwa onye na-aza Chidimma mana nso onye Igbo ukwu bi ebe a na-aza Chizi so onye Igbo ukwu bi na lọji a na-aza Chizi na apatịmentị ya akụ aka Chizi ya dara gịnị anọrọ ya mama ya nọrọ ihe ala na-eche Chizi oluo na mgbede Chizi kụrụ kọị with catwalk wele catwalk na-eme gịnị na-abata ọrịdị ndị lọji niile agwa ka ọ na ka ama na nwaanyị anyị nke aka akwa maka na Chizi gwalụ ndị lọji na mama ya na papa ya nọ Amerịka na mama ya na papa ya nọ Amerịka so si ibe ọ na-agọlọba n'akwụkwọ m na very soon I will move back to America na chi ya America so mana ịbụrụ ndị lọji ma agbọghọ nwaanyị a sị na ọ na-achọ nwa ya nwaanyị bụ Chizi Chidimma onye Igbo ukwu isi Chizi bụ onye Igbo ukwu mmadụ niile nọ na lọji nọrọ na-eche ka Chidimma mee gịnị bata ka Chizi bata ka ọ maa na ọmama ya nwa si na Amerịka bụ ibe a Chidimma jelibata nwaanyị n'anya ọ bụrụ nwa ya o tie mkpu nwee aṅụrị were ọsọ gbagburu Chidimma bie ya ụkwa nwa m hụrụ ewu anata Chidimma na-enye anya gwa anya aka si atụrụ na-emi ọsịta Chidimma ọ bụrụ nwa m Chidimma sị my name is not Chidimma, my name is Chizi aba m bụ gịnị Chizi nwaanyị na-asị ya ị na-ekwu na iwe ọzọ nwa m Chidimma kwuo na ya mara onye mama ya ahụ ya mara onye ahụ na mama nke ya ma nọ n'ebe Amerịka maka na ndị lọji niile gbakọrọ ka ịmabe ka ndị lọji si eme ka amalụ nke bụ eziokwu Chidimma dị na ya mama ya bela akwa nataba Igbo ukwu oluo echi oduru papa ha gaba oko elu ọbụla nkụ aka ọbụla Chidimma na ya Chidimma pụta si ya kedu onye unu na-achọ papa ya na mama ya ka ọ na-ajụ kedu onye unu na-eme gịnị papa ya sị anyị na-ajụ m onye nna-achọ ịmara onye mbụ ọ sị I don't know you, who are you looking for? Papa ya wee kwanye ụgbọ ụla wee were ezigbo ụgbọ ụla wee matuo ya n'ala oke ịmazị onye mbụ atakwanụ gị I don't blame you ịmazị onye mbụ wee manye ezigbo ụgbọ ụla matuo ya n'ala masịsị anya eze Chidimma wee je kpọrọ papa ya na mama ya polisi ewere polisi were ha na-abanye tii na polisi papa ya na mama ya jere n'ụlọ nga jee na detention after 2 weeks abịa belu papa ya na mama ya papa ya wee diskon wee si na ọrụ ọzọ ebe ọ si na ọ mara onye ọrụ na ya emekwu ezi gịnị na ya makwu ozi onye ọrụ diskon wee ọ gacha 1 month 2 months di bịara ya ndị chọrọ ịnụ ya wee sị na a chọrọ iji afọ papa ya na mama ya akụ wecha ndị ọgọ wee jerije n'Igbo papa ya sị na ya mara and onye abịara ịnụ ya n'obodo Igbo opportunity Chidimma nwere ijiji ebe ya Chidimma tinyere ya nyebe ndị mmadụ ka a bịa yọọ papa ya ka ọ ghara imebiri opportunity ọ mgbe a ga-eji bụrụ butere m ụfọdụ na parish ka m debe n'ime Chidimma na papa ya ọ bụrụ na gị ma ọgwụnwa kedu ibe ihe ebe n'ikpe ebutere m ikpe ka m bịa kpọkọrọ ihe ahụ
Chidinma now, your father, because come and beg my parents. Come and beg, move the other your papa here. Only thing Nanga. Move the other your papa here. Let me arrive at my story. Here you come out family background. Of course, it's a no matter how poor, no matter how lonely your family is, be proud of your existence. Be proud of your origin. And the Colossian proclaiming that is not better. Not by denying your origin, not by denying your existence, not by denying your parents or your brothers or your sisters. Luke 21 verse 33 will say, Kuru weche olilanya nke Chukwu ya wete kpachara anyị ụmụnne na Kristi ofu n'ime na-eme ka ọtụtụ n'ime anyị na-agba mbọ na-enwe nkoropụ ụdị iru na ala bụ ọ bụrụ na ezinụlọ anyị siri na sosaiti anyị nọ n'ime na-etiri iti anyị ka sekọnd klas ọ na-agbara obi ọ na tata Jesu si nwee na olileanya welite n'isi ụlọ elu maka na olileanya mere gịnị olileanya dị ihe ọzọ nwere ike ime ka ibudo iru na ala ma ọ ka ifili ya bad ma ọ ka ifili ya ashamed bụ your past, the mistakes of your past. Ụfọdụ n'ime anyị na mistakes mgbe anyị na-eto okorobịa agbọghọbịa a na-ejighị ị na-eme okorobịa a na-ejighị ị na-eme agbọghọ. A lot of things imelu ọ ya arụ ọrụ na uche gị dị ya ma ọ na ị na-alụ ndụmọdụ enye gị ịma such mistakes. Mgbe ụfọdụ such past mistakes na-ehold anyị in bondage. Ọtụtụ n'ime anyị aka nọ in the past mistake, living in the past. Oge ọbụla ị na-regret ihe imeburu na-regret ọ bụrụkwa na ịma ka ị na-regret na-live in the past, the present is going, the future is going, and you are living in the past. Nwachukwu, no matter how bad your past is, o nwere ihe ị ga-eme achieve by staying in the past. You must let the past go, learn from the past, and move ahead. Ka ọ nọrọ ya. Nke gara aga agago, nke tata dị mkpa, nke echi ka. So, ọ bụrụ na ihe megasịrị in the past, o nwere ike mgbe a na-eji gị ka okorobịa, gị nwayọ ị na-amara n'alụsị ịgba ọgịda ndị Igbo, ukwu isi ọbụla, nnukwu ukwu isi ọbụla ị gabetere ya, amaghị ha, agwa dịka m na-eje bido lewe white na-abịa bụ maka ọ dịka white a na-agazi aga maka na onye ọbụla na-egozi akwa na-amanye n'ukwu osisi ebe ọbụla ị gabetere ukwu alụsị ukwu alụsị. O nwere ike kịta na-eji ụmụ okorobịa anyị nwayọọ na ndị nna nna anyị ba merie makwanụ ka ọ dị wee si na ya mee gịnị wee pụta isi mgbe okwu ya na-ekwu okwu ịka ọgwụ nke a bụ ọgwụ yesterday unu news enye yesterday maka onye dibịa gwọchalụ mmadụ nke a naghị aba n'arụ ka ebe a na-akpụ ya ọdaoshi ọ gwọchalụ mmadụ ọdaoshi onye aha ọ gwọrọ ya si abụrụgodo ụzọ testi ahụ na-arụ onwe o wee testi ahụ na-arụ onwe wee were egbe gbaa onwe gbagbuo onwe yesterday ọ bụrụ ya na news. Ndị nọ online, ndị nọ na social media unu afụrụ ya unu ọmakwa ihe bụ social media. Ị na-aka ọgwụ aghara aghara na-akanye ọgwụ na-arụ na-egwu na-agwọta nke a na-agwọta nke ọzọ chena n'ọyụọ nsogbu adịrọ. O nwere ike mistakes i mere in the past mgbe a na-eji ị na-ejebe dibịa nke a na-eje na-agwọ a na-ejighị dịka nwa agbọghọ ị na-esogharị ụmụ nwoke na-atụta na-ewepụ na-atụta na-ewepụ. O nwere ike mgbe ị nụzielu di bụkọ nsị eme gịnị ama n'ọnya. O nwere ike mgbe ị chọzi ka ị baara onwe uru the past anyị sori mana today Jesu na-asị leave the past and move ahead. Amen. Ọ bụrụ na uchete Paul ya Saul was a persecutor, a murderer. Ọ bụrụ na ị gụọ Acts of the Apostles chapter 7 verses 57 and 58 ichete na mgbe a na-egbu Stephen nọ Saul nyere ọda si gbuo Stephen. Ọ bụrụ na ị gụọ Acts of the Apostles chapter 8 verse 1 ichete na mgbe egbuchara Stephen
nọọsụ ọlụ wee onye anọ n'ọgụ ya onye ahụ na-abịa ya saa akwa n'ọgụ ya maka na onye nwanyere approval mana the same Saul mgbe o chegharịara na Acts of the Apostle chapter 9 1-12 he did about turn. He did total U-turn. I have the past first and the future maka na nke iru ka ọgba ndị Igbo si na ọkụkọ vọrọ iru vaazụ si ụmụ ya kedu nke ka basịrị nke omeka nke iru ka Paul left the past face the future. Onye mere ọ bụ na ịgụ 1 Corinthians chapter 15 verse 10 Paul was proud to say yes I was a persecutor of the Christians mana mgbe e ghọtara ibe m mere onwe m I did about God and n'etiti ụmụazụ niile akacha ha nchalụ ọrụ ọ na ọkacha ha malụ ọrụ out of akwụkwọ niile dị na New Testament Paul dere half ndị ụmụazụ ndị ọzọ kerezie 2-1 mana Paul dị half a na-ekwu maka missionary journey o jere nke isi o jere nke ịbụọ o jere nke ịtọ a na-ekwu maka afọ tara ata a na-ekwu maka oziọma ọ gbasaa mana ọ bikos na ogbere ka the past hold him down. Okay? He didn't allow the past to hold him down. No matter the mistake he may go down to, living in the past will not help you. Amen. Living in the past will not help you. You must move ahead. Makaroni Ranyade. Okay, Advent is a time of hope. I can just so see. When you tell you see you, Makaroni Ranya Malajame. No matter what has happened in the past, it took in a DCJ in the past, it took in a money CJ, it didn't know my catcher in the past. But Chalana, move ahead. Of course, this year was sitting to Gunayam Buranapa. Can you believe the past? You know, you will take correction from the past and move on. Do not allow the past to hold you down. You know what I mean? Okay, Tom, you also want to hear about Kanye Moody. Crippled, Budiru Nana, Budani Nana, Merikebo, relatives, associates, and their irresponsibility. Now, Imana, Ndibosi, Nivelade Monyala, no need you let them be. One only one day more one Nagaya one name, Okiku and Negani, and I call Maganasana. Onye nwanne na-abụ ajọ egwu na ọkụ iku na-eme gịnị unawetara igwe ahụ na ikudu iru na enweghị chekikere ka ọ ya dị na ịpụtara na ezi Elias ndị mmadụ gbakọ ọ bụrụ papa gị na ebe ahụ eji asị na ọ gị na-eme asị na ọ na-asa asịsa ivela ọ ya ebe ihe ikudu iru na ana. Because of the mistakes of your relatives, friends, family, mistakes of the people around you, the people you love. Can we put on Niru no Keba? I phone it on Obama Magitomo. I think it on him. I said on us, no good money, no Benukaman, no Kachilonian, even when we were making in the pool. It was what the thinking about our world, Dine, Legiana, Divo Guy, Umuya, why be I go? I go. One man, Kabatalo focus. I was a primary school, but on primary 3 and pen. Of what our wine, where Baba Madu Zoo Yoko. A wage dear, where were Loka and Yariano, where could Mbaque on your hope away as a Mbaquena, Mbaque on your Yoko, Mbaque on your Yoko. I could have one, Uma, headmaster. I just only way but na o suppose man abata papia nueku funwe for go be only papia vetie. From that day about one buku and the man said about stroke only saw funwe so na primary school, the religious Papa had to come from it. If you can't buy that. So, when you keep making good, but the responsibility of the people around
ịba na social network na social media efucha ụmụ agbọghọ yi pant na-agba egwu na-ayọrọ ike amami nọ n'ahụla ụnọrọ na-afụkwu ya na ịba na ọkpa ma na-esepụta na iru ugbo ahụ ọwụkwa na bazoro iru ugbo ezo na-esepụta iru ba ụgbọ na-agbara ọtọ ụgbọ na-apụta na-eme ntabi ana ọdị ntabi na-ajụ ya kedu ihe imegoro kacha njọ ọsị ya mere agbọshọ ọ na-ekwu ya proudly ajọ kedu ya body count unu ya body count unu ya body count unu amara ya ma kụziere kwado unu young, 18 years, 19 years, I tried, what is your body count? Who does your body count? Body count to kedu nwoke n'ole ịdị na golo. On your body count, kedu ụmụ nwoke n'ole. Nwa agbọghọ dị 18, 19, ọ sị na ihe ịdị na go mmadụ 30. 18 years. Ọ na-ekwu n'iru microphone na n'iru TV, korokoro eye. Ifewe adọzi. Ọ na-ada asị echi na nwoke ya anya nwere ike fụ ya. Ọ chọrọ ịma. They are proud about something that is shameful. Nwachukwu, ọ bụ na nwa ya ma nwanne ya anaghị eshu ya na social media. Inwegbu one success na ndọgọ. Maka ndị na-echu aba n'ime kalagene. So, ofu n'ime nwere ime ka ikwu n'iru na ana ife n'onwe ya na-eme ma ife nwanne gị, nwanna gị, nne gị ma ọ nna gị, ma ndị gị na-aba na-eme ka ife, ma ndị tụkwasara anya, ma ndị tụkwasara ebe na-aba mere ma ọ na-eme. Cheki gịnị bụ ka ọ ya adị rupụtara n'aka puku na ofu ụtụtụ. Ndị mmadụ gbakọ. Ịgbarụ n'otu gị na-eme gị na-eme. Asị na o nwere onye zuru ụtọ ụtọ. Onye ahụ Eyi na akwa ndị bọsas mana ọkpọ na akpụ ntị na ahụga ntị na ntị na ọbara na-asịsị na abụọ asị na fadụ usoro ori ọkụkọ na abụọ. Ịmụkwana ụfọdụ na-eji na ga-akwụsị ije ụka. Ọ na-ekwu ala ọ dị ihe otu ama ụmụnne gị iwe na-ere. Ọ dị mkpa na anyị ma na olileanya na-eso na-enye anyị nọmata ndị na-echu ọba around you, nọmata ndị na-echu ọba na ezinụlọ gị, nọmata ndị na-echu ọba ịtụkwasara obi na-echu ọba obi ekuru na anyị ihe ndị anyị na-emezu eme n'ụgbọdọ ịnọ ibe ịtụrụ anya na-eme ibe emume expect ndị na-edisappoint most of n'obodo ndị ịtụrụ anya aga Jesu na-asị anyị ọ bụrụ na ị nwere onye na-echu ahụ na be ịkwana ndị Igbo si n'aka n'oriri dị mma n'obodo mana anyị esi na ụmụnna ọ bụrụ na anyị ihu ahụ n'aka n'oriri dị mma n'obodo mana anyị esi na n'ebe n'ụmụnna emeda anyị ọbụla ọbụghị ka o si ma ọ bụ ụmụnna anyị ka o si oge ọbụla ị na-aga asị ọgbamama onye ori akpọ ya asị agbara garasịa eturo ya ma agbara garasịa ike na-achọ ka iwelite iru nwaanyị dị ya afọ agwa ya n'ọrụ a ịma nke a nwe ya zuru ori mbọsị ka eji isi na anya ya adịghị oge ọbụla ị na-aga ibere anụ emegoro na-echekine gwa ya na iwe onye isi ndị ibe ọchịrị ọra ka nwee dị na asị na iwe onye isi ndị nne ma onye isi ndị nna uwe mekọta nnọọ asị na nwa gị tụtara ime mkpube amawa atọ ndị tụtara ime mkpube asị ọchịọra daalụkwa ọgbakọchịọra ka ya na-ekwu na ọchịọra jeneral a na-ekwu jeneral sọmti ọchịọra daalụkwa ịka na-achọ ka esi ba ịmakwana nne ya tụtara ime ịmaka ụmụ nwaanyị si eme ọ ga na-ekere chọọ ike na-azadebe ọtọ m iwe onye nọ n'ahụ ya ịnụkwara ibe ịnụkwara ka akọ ụmụ ala nwere otu nsị ịnụkwara nke akọ inwe ike dị na mitin dịka onye isi ndị nna na-aba na ụmụaka anyị na-abasi dibịa na ụmụaka anyị na-eme nke a ndị nna na-agasị ịnụkwara na
onwe ya ga-ebute arụsị imere onwe ya eme gịnị ọ bụrụ na ị nwere ụdị ọnọdụ a na okirikiri gị obi ikolopụ na gị Jesu si olileanya it will not last forever. Ọ da-adịgide o nwere ike site na mbọ ị na-agba site na mkpachapụ anya gị site na amara nke Chukwu ote aka ọ dị njọ ya eme gịnị so ọ bụ na ndị na-ara ndụ na-eme gị na-ekpudo iru n'ala welite izu elu raise your head high maka na olileanya mere gịnị nke ikpeazụ chọrọ imetụ aka societal pressure from the society. Ofu n'ime na-eme ndị mmadụ ji eme mistake ma ọ bụ na uru ma ọ bụ na ọ na mgbanwe obi ma ọ bụ oge ọ bụla obi a na-ekoropụ ya ma ọ na-ekwu okwu na-eche echiche ịkwụ ụdọ bụ societal pressure, family pressure. Ọ bụrụ ihe societal pressure, family pressure. Ya anyị na-akwake ndị mmadụ ka ha mee ihe ha dị nkwadebe ime. Ofu n'ime ihe ndị be anyị na-eme bụ nwoke lu ha 40 years asị na etosighị ime gịnị n'olu gị ịnụ nwaanyị nwoke jee nụọ nwaanyị kama ka ndị ụmụnna atụkọ ọrụ ya ego. Onye ọbụla ya anụ nwaanyị kwesịrị inwe mental maturity. Ọ bụrụ ọjọọ si ije nụ nwaanyị maka na a na-anụ nwaanyị. Mental maturity o kwesịrị inwe ihe ọ na-eme ọ bụrụ na ọ ya enwe ego nnukwu mana ọ ya enwe ihe ọ na-eme ọ ya eji nedo onwe ya anya wee nedo nwaanyị anya nedo nwa ya dị ụwa anya mana anyị na-akwara onye ọbụla na-akwawu ndị mmadụ n'ofu ihe even olugo to the point na ndị mbesal na anyị na-akwalugwu ndị mbesal ha ji nụọ nwaanyị papa ma ọmama ma ndị ụmụnna eje nụtala onye mbesal nwaanyị onye mbesal ahụ mara mgbago na mgbada ya na nwaanyị nọrọ mara mgbago mara mgbada eje nụtara ya nwaanyị ndị okenye alụrụ anọ na vileji eweruzie nwunye na-eme gịnị na-emelụ ọmasịrịfa societal pressure. Ọ bụ na iso na ndị the society na-pressurize. Cool down. Cool down. Don't allow anybody to put you under pressure. Nke ịma mmenwu hapụ ya. Mmadụ akwaghị na ya azọghị na ya ọ balansị aboki. Ịlụ gị ịnụ nwaanyị jee nụọ nwaanyị. O nwere ike onye na-agwa ya jee nụọ nwaanyị. O nwere ike ọ bụrụ nwoke mmanya o. Ọ bụrụ ma ndị ụmụ nwoke mmanya o. Ọ bụrụ ma ihe nwoke mmanya o. Manyu football club. Oh my God, nwoke Manyu, ana akwanya je no nwanyi. Nwoke Manyu, nwoke na-eki na nwoke ibi. Onya Manyu. Ana akwanya je no nwanyi. Ọ na-atazie nwanyi n'ụlọ. Ọ na-enene nwanyi ka foto ndị Igbo. Na-enene. Maka na ọ nwere agụ nwanyi. Ịkwanye eje na nwaanyị anọlụ na pọgatịrị ego ọgụ ọ dị ụmụ nwaanyị o nwere ike ọ bụ na nwaanyị ususukpe ego ọbụ nwaanyị ususukpe unu ma ndị ususukpe ọbụ nwaanyị na-achọ nwaanyị ibie ije kwawe ya jee nụọ nwoke na-agba mbọ ka ọ tọọ nụọ inchi ama ntọ nwoke a na-atọgbu onwe ya n'afọ na ọ na-anụ nwaanyị maka na akwa dị akwa nwunye na alụmdi. Nwaanyị will be unhappy in the marriage. Nwoke will be unhappy in the marriage. But it will not work. It will not work. Societal pressure. More when the mama na-keep ụmụ unhappy by ogbuo ometụ aka na plantain. Isi aba pụọ nke a plantain nke ọbedi jee nụọ dị nkeri ka ibuwe plantain obedi. Ị na-etinye ụmụazị na crisis. Nke ọ bụla eme ya nị mama jee nụọ di ndị ọgbọ ha anụbago di jee nụọ di ya jee nụọ di o jee nụọ ohuke ọnụcha nwa obere esi emepe gịnị ochigatakwa nke nwa nụrụ anụ ka eke isi na anya dịghị na di iji akwa nwunye jee nụọ di asọgwa m si anụ na di o asọgwa m si anụ na nwaanyị nọọsụ akwazi na ndị mmadụ akwa ịhụ ụkwụ na nsị aboki. Don't put people under pressure. Mana gị nwa ya na-etinye under pressure nwayọọ ekwela ka onye ọbụla mee gịnị nke ya emenwu asị gị na okwuo na ịma mme gịnị ịma mmenwu ya ibi ebe a na-eme donation data proje Sunday ma ọ n'ụlọ ụka ma ebe ọbụla nke ekwusi na ịma mmenwu ya eme gịnị n'ụlọ mmenwu mmadụ akwọrọ na n'ihu ya emenwu ibi ebe a na-eme mmemme n'ebe ọbụla etuwe ego na-etu mint inwere ọ
nọ n'ala. Onye tinyere under pressure oge ọbụla ị na-efili inferior, oge ọbụla ị na-efili na onwe ihe pasta because a na-epressurize welite isi gị elu. Raise your head high. Nke ihe emewu ime gịnị? Ime ịnọ ọ na-akwa ya okwu ndị ya ekwe responsorial san ịmara okwe nọrọ ala. Nọrọ onwe ya ala. Amen. Kama ihe agbagote ebe a kwere off key. Iji nwaanyị n'ọrụ onwe ya siri igwe isi adama mara ọkwa eme gịnị ekwe. Na-eso m na akwa ya atụrụ so wanyere oyi. Oh yes. Eti na onwe under pressure. Ụmụnne m na Kristi nke mmadụ eme ọfụma nke elu elu a na-akwawa iyi si na ekwere anyị eme. Onye bụ kwelu ka ịra. Ụmụnne m na Kristi egbudoziri iru na ala na-atụ ụjọ na-eme ọnwụ ndụ adịghị eche mmadụ. Raise your head high. Be bold and be proud and keep doing your best. Keep doing your best. Your best should be good enough. Keep doing your best. Ka ihe Chineke gonyere anyị aka. Oge Advent bụ oge olileanya. Ka anyị ghara ikolopụ obi. Jesu sị mgbe ihe ndị a na-eme welite n'isi ụlọ elu maka na olileanya amara gị. Udo dị n'ụlọ. Ka anyị bụrụzie ọtọ kwupụta okwukwe anyị. Unu kwere na Chukwu Nna onye pụrụ ihe niile, onye kere n'igwe na ala. Unu kwere na Jesu Kristi so otu nwa ya onye bịara n'ụwa taa afọ maka nzọpụta nke mmadụ. Unu kwere na mmụọ nsọ na nzukọ nsọ Katọlik na mmekọ nke ndị nsọ na mgbaghara nke njọ na mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ebighị ebi. Nke a bụ okwukwe anyị nke anyị ji ngori na-ekwupụta site na Kristi onye nwe anyị. Runata isi ugbu a na ekpere nke ndị kwere nọ. Kedu ihe ị na-agabiga na ndụ? Oge Advent bụ oge olileanya. Jesu na-agwa gị na olileanya adị. N'akwụkwọ Jeremiah chapter 31 verse 17, ọ sị there is hope for the future because the future will be bright. Ọ bụrụ na igwe ka ife mere na ndụ gị n'oge gara aga, maọbụ ife na-eme n'ezinụlọ gị kịta, maọbụ ife ụmụnne gị ụmụnna gị ndị enyi ndị ikwu na ibe gị na-eme, maọbụ ife a na-akwawa iyi ka ime, ọ bụrụ na ikwere ka ha kpube gị iru n'ala, ọ ya afịakwara gị arụ. Mana ịnọdụ n'ọnọdụ ndị a nwee okwukwe, nwee olileanya, na-agbasi mbọ ike, echi ga-aka mma. Ngwa ya amara nke Chukwu ka ife mere n'oge gara aga na ndụ gị ghara ịdọchigha aka klọk azụ. Pọl ekwere ka ọ dọchigha anya azụ maka o so na ndị gbara mbọ karịa. Ekwena ka ebe ndị mmadụ na-etinye gị na ya pressure from the family, pressure from the society. Ekwena ka ekpudo gị iru n'ala. Ya amara nke Chukwu mgbe such pressure dị around you, iwelite isi gị elu. Yọọ Chineke ka echume afa ndị mmadụ na-echu, ndị na-elekwasị anya, ndị tụkwasịrị obi, ndị gị na ba na-emekọ ihe, ụmụ gị, ụmụnne gị, nne na nna gị, ndị agbata obi. Ka echume afa ha na-echu ghara ikpudo gị iru n'ala, kama ka Chineke nye ya amara ka iwelite isi gị elu. Yọọ Chineke ka ife na-eme na ndụ gị maọbụ ife ga-eme n'ọdịnihu ghara ịbụ ife ga-eme ka ikoropụ obi, kama ka ọ bụrụ ife ga-ewelite olileanya gị. Yọkwazị maka agamnihu, aṅụrị, ife akụ ife enwe ọdịmma niile na-achọ n'aka Chukwu. Yọkwazị maka ezumike ndị nwụrụ anwụ ka ha nweta ezumike. Tinyezie mkpa gị ndị ọzọ na mbido ọnwa anụmanụ.
olileanya anyị ekerepụrụ oge echi ka mma n'oge nzọpụta anyị adịgo nso n'olileanya anyị adịgo nna bụ niile niile nyere anyị aka ihe ọbụla na-ekorukwu anyị obi na ndụ ihe ọbụla na-eme ka anyị dị ihu na ala ihe ọbụla na-akara anyị arụ ihe ọbụla na-eme anyị mkpọkasị arụ n'ọnọdụ dị anyị niile anyị agbara anyị na-ekwu olite isi anyị elu mgbe anyị ga-eji nne anyị elu mgbe anyị ga-eji nwe olileanya nwee okwukwe na ị ga-enyere anyị aka wee gboo mkpa ndị a ka anyị ndị anyị yọrọ kpere ndị anyị mere ihe ndị anyị chere n'elu gị bụrụ ihe ị ga-esi na anya anyị olileanya maka na anyị yọrọ ya site na Kristi onye nwe anyị.
receive our offering. We offer this gift from our blessing. We pray thee, O Lord, receive our offering. May our offerings come to you like incense. May our offerings come to you like incense. May our offerings come to you like incense. We pray thee, O Lord, receive our offering. We pray thee, O Lord, receive our offering. ụmụnne m ka aja m na nke ụlọ rie ga-amasị Chineke nna ji ike niile nara nọ. Nara anyị na-arịọ odi nwenụ onyinye ndị a anyị sitere n'onyinye gị ga-akpụkọba ma mee ka ihe ndị ahụ i kwere ka anyị were nsọpụrụ na-eme mmemme ha n'elu ụwa nke ya wetara anyị ụgwọ nke nzọpụta ebighị ebi site na Kristi onye nwe anyị. Dominus vobiscum. Susum corda. Gracia sagamus Domino Deo nostrum. Veredium et istum est tecum et salutare. Nos tibi sempet ubique gracia sagere. Domine Sancte Pater omnipotens per Deus, per Christum Dominum nostrum, qui primo adventui humilitate missa assunte, dispositionis antiquem unus implevit, nobisque salutis perpetua tramitem reservavit, ut cum secundum venerit in sue gloriae majestatis, manifesto Domum munere capiamus, quod vigilantes nunc audemus, expectare promissum, et ideo cum angelis et ac angelis, cum tronis et dominationibus, cumque omni militia celestis exercitus,
Dominum Gloria Tuae, Canimus, Sine Fine Dicentes. Ya mere anyị na-arịọ ido onye ndị ya nsọ site n'ikwukwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ wee na achịcha ka ọ na-enyekwa ekele nyawa ya nye ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya, rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka ụnụ. Itu agwa ka o si mee mgbe erichara nri anyasị, ọ bụrụ iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi ụlọ na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọga, na-emenụ nke ya na ncheta nke m. Christi,
nụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya. Anyị ehunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri ikwu n'iru gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-eketa oke na arụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwanụ, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, meenụ ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị Francis na bishọp anyị Paulinus na ndị echiri echi niile. Chetakwazi ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rara ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị na-arịọ ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi, na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa tụwa keta ebe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị, Chukwu nna ji ike niile, site n'ụwa tụ ụwa niile. Precepti salutaribus maniti, et domina institutione formati, audemus dicere.
1,000 ka anyị kpọrọ ya aka. O nwere ezinụlọ nnukwu ya 3,000, 2,000. Onye achọrọ ga-agba mbọ 1,000 naira cash. Biko nwere onye ọzọ kwesịrị onye ya ga-eru mma afọ 2,000. 2,000. Okay, 1,000. Ndị ikpeazụ 1,000. Special Thanksgiving. Ọ bụrụ na ị nyere aka nọmba, anyị nwekwara aka nọmba, onye gị ozugbo. $1,000
soon. What's the praise the Lord. I will about 4. I will have number last, number first. Jesus told me I will here. I will just do first. And so I can just go number 1. The third is Jesus. I said the project on the sky making an last. When I will do the first. I will just run my message also. I will do it. Amen. Ndị ga-ebu ụzọ wee pụta bụ ndị anụ ọma na anụ ilo ndị ga-akpọpụrụ anụ ụzọ ngosi tata December 1st bụ ndị nọmba 1. Amen. Anyị bịa na Paris anyị nwere number 1, number 2. O nwere ebe ọgbọ ndị ọzọ na-esi ka anyị ga-ewere nwanyị ndị bụ number 1 na Paris anya bụ uru ọkpala gị azụ 1 St. Martin de Paul uru ọkpala they are number 1 uru ọkpala ndị bụ ugwu yes ọnụ ahụ number 1 so anyị na-agba ebe uru ọkpala zone 1 St. Martin ka akpọpụla anyị ụzọ ka ndị ọzọ si wezie abịkabazia anyị ekwere ukwe anyị ji Jizọs do mere first o gosiri na anyị ama mmezi ndị ọzọ maka Jizọs do na anyị na-eketa mgbe bụ nkarị last okay number 1 quiet ihe ọma na-emere m dịka ndere Chimakwụkwọ ya bịa ma na-emere m dịka ndere n'ọnwa Disemba anyị na-akpọkwa rizọt na Disemba agụ anyị akpọ ka ndị si wee ka anya bụ ụka ihe ọma na-emere m dịka ndere Chimakwụkwọ ihe rịọrọ nna na-emere m dịka ndere ọ ndị okorobịa akpọpụrụ anyị ụzọ ndị okorobịa akpọpụrụ ụzọ ha nupụrụ ụzọ otu ikile ụzọ otu Ezra.
anyị na-agbarịta ndị zone 4 ABBA Aba zone. St. Michael the Archangel, the highest angel. Aba nna ndị Assumption. Madeline of Aba nna Aba ngwa daalụ with 50,000 is up on Africa. We use like a conference. Oh, yeah, with 50,000, which is 10,000 with it. So now I got it first. And then I will have my money. I call my camera. I'm going to tell you John 5. Orozon, St. Pius the Great. Orozon, my God. Yes. Orozon, Malo, Wednesday. Orozon, Malo, St. Paul's zone 6, one the number, every the corner all good is even forever. More than the day man is on zone 6. The man like our person is man is on zone 6. No one will do no man no got the game man. All the man will mama the pop zone 2. Those are the
Praise the Lord. Ịkpọ afọ agbamakwụkwọ ga-adị n'etiti Philip Chukwu Ugwu, nna ya bụ Thomas Ugwu, nne ya bụ Teresa Ugwu, ha bụ ndị ruo ọkpalaba n'Igbo Denu n'Igbo, ya na Regina Amechi Ọnigbo, nna ya bụ Obi Ọnigbo, nne ya bụ Patricia Ọnigbo, ha bụ ndị isi eke ihe ala local government area. Philip Arinze Mkpume, nna ya bụ John Mkpume, nne ya bụ Agnes Mkpume, ha bụ ndị abalị Igbo, ya na F.A. Ngozika Obinwa, nna ya bụ Paulinus Obinwa, nne ya bụ Juliana Obinwa, ha bụ ndị Agụrụ. Hyacinth Chukwuma Okolo, nna ya bụ Hyacinth Okolo, nne ya bụ Benedict Okolo, ha bụ ndị ruo ọkpalaba Ifitenu n'Igbo, ya na Favour Chetachi Okolafọ, nna ya bụ Michael Okolafọ, nne ya bụ Stella Okolafọ, ha bụ ndị arọ ndị Izọl. Solomon Chibụzọ Ikeọra, nna ya bụ Luke Ikeọra, nne ya bụ Caroline Ikeọra, ha bụ ndị Uke Idemmili North, Anambra State. Ya na Doris Sochima Agụimo, nna ya bụ Augustine Agụimo, nne ya bụ Roslyn Agụimo, ha bụ ndị Aba Kitenu n'Imo. Francis Xavier Ọbadike, nna ya bụ Linus Ọbadike, nne ya bụ Stella Ọbadike, ha bụ ndị Ụmụoji. Ya na Mary Cynthia Ọlụebube Ọnya, nna ya bụ Kenneth Ọnya, nne ya bụ Caroline Ọnya, ha bụ ndị Rezebalachi Stenu n'Igbo. Titus Ikechukwu Ugwuani, nna ya bụ Simeon Ani, nne ya bụ Juliana Ani, ha bụ ndị ọkụ na-anọ Enugu South, Enugu State. Ya na Roslyn Ọbịageli Umeadị, nna ya bụ Simeon Umeadị, nne ya bụ Bridget Umeadị, ha bụ ndị Igbo. Onye ma ihe ga-anapụ ndị a niile agbamakwụkwọ ka o mee ụkọchukwu na-achị na Paris amalụ n'oge. Anyị na-enwe retreat every year na Paris anya, Paris retreat. Ndị fada ejego retreat nata, ndị sista ejego nata, ndị Catholics ejego. Ka anyị nwabụ na anyị nọ ebe ahụ for 1 week, from morning to night, na-edutere ụlọ, na-agụrụ ọrụ ọbụla anyị rụchara. So nke anyị nwabụ nke anyị nwabụ ndị ụka Assumption. Retreat anyị ga-ebido echi niile Monday, bido na 3:30 wee ruo na 6. Anyị ga-ebido n'ọnụ ụtụtụ na-jebe n'ọlụ anyị dị iche iche. Mgbede anyị abịa maka ahụ retreat for 1 week. Ọ bụrụ na ị na-abịa mkpokọrọ ezinụlọ gị na ndị friends gị na-abịa 3:30 p.m. every day. Maka ife retreat anyị ga-enwe ga-ebido echi, etu a ka anyị ga-esi nwee morning mass. Ga-ekwe ntị ọfụma ọ. Echi bụ Mọnde, anyị ga-enwe morning mass n'ụtụtụ. Mbọsị Satọde, anyị ga-enwe morning mass n'ụtụtụ. Mbọsị Tuesday, morning mass ama ndịkwa n'ụtụtụ na mgbede 4 p.m. 3:30 anyị ga-ebido 4 ebido mass.
Tuesday, Wednesday, Thursday, wee Friday. Bido Tuesday, wee Friday. Morning mass anyị ga na-abụ na mgbede, sọsọ n'izu ụka. Ụfọdụ ga-akpọkwa m na fonu ozugbo Chineke ekwena mbọsị morning mass. Na-aba mba na anyị ji bịa morning mass ụlọ ụka ekpochi. Ga-ekwentị o, asị m na morning mass anyị ga-enwe n'izu ụka sọsọ echi Mọnde na Satọde. Ma bido na Tuesday wee Friday, morning mass ga na-adị na mgbede niile sọsọ n'izu ụka. Anyị ga-enwe meeting nke ndị Bazaar Committee. Ndị ga-eso wee anya bụ meeting bụ nke a, ma ọ bụ na ọnwa Disemba dị n'afọ. Time ga-abụ 4 p.m. Ndị ga-abịa ya bụ meeting bụ ndị Adult Bazaar Committee members, Youth Bazaar Committee members, ndị statutory bodies, ndị CMO, onye isi CMO, ya chairman CMO na secretary, chairman CWO na secretary, onye isi ndị youth na secretary, mayor na secretary. Ndị ọzọ ga-eso wee bịa bụ ndị finance council, ndị finance committee, na ndị zonal leaders, secretary, zonal leaders na secretary ga-abịa meeting a. Ịbịa n'oge. Ọ ya leba na-ekwu na-aga n'ihu, ị na-anachi azụ, ị na-emebide ndị mmadụ ikpe. Bịa n'oge. N'ọkwa Disemba ka a ga-eme ya bụ harvest. Tata nọ abụ nke isi n'ime ọnwa Disemba, anyị ga-enwe rosary procession. Rosary procession anyị tata ga-abụ na 3:30 p.m. After rosary procession, anyị enwe holy hours nke ga-ebido na 4 p.m. Biko bịa ma bịazikwa n'oge. Ndị ga-edo anyị na-ekpele chaplet tata bụ ndị charismatic by 3:30 p.m. A ga-enwe dasịsa diaconate ordination. Ya bụ na a ga-echi ndị dikin na dasịsị a Saturday na-abịanụ ga-abụ 14th of December ka a ga-echi ndị dikin. Time ga-abụ 9:30 a.m. na cathedral. Mass ga-ebido 9:30 a.m. Ndị niile na-ekele nri maala onwe ha, ya bụ ndị afọ ha dị n'akwụkwọ nke ndị zonal leader dị nye fada. Ndị afọ ga-abịa ikele ndị afọ mbọsị Tọzdee, ọma mbụ Wednesday, mbọsị Tọzdee ga-abụ 5th of December, time 10 a.m. Ịbịa na 12 maọbụ 1 maọbụ ka echie, o nwere onye ga-enye gị ọnụ because ndị a na-eke, a ga-ekele ndị afọ anya. Ọ bụ na ị nwere ebe izite mmadụ. A ga-enwe meeting nke ndị Zone 2, CWO Zone 2, Urezebalachi. CWO Urezebalachi ga-enwe meeting echi na Mọnde. Na be onye na-anọ wee na-enye time 10 o'clock nke ụtụtụ. Ha chọrọ ndị ochie na ndị ọfụ. Ha jikwa oge a na-ekwu na ha hụrụ ndị Urezebalachi ụmụ nwaanyị ga-azacha ụlọ ụka Satọde na-abịa. Ndị Legion of Mary, ndị auxiliary members ga-ekpe ekpele a na-adị na-ekpe ma ọ bụ na anyị gbasaa ụka 9 tata. Auxiliary members ndị Legion of Mary. Ndị Nigeria Union of Pensioners n'Imo chapter ga-enwe ekpele meeting ha na-eme ofu ugboro n'ọnwa nke ọnwa Disemba, but Tuesday ga-abụ 3rd of December, time 3 p.m. na guest house n'Imo. Ha chọrọ ndị ochie na ndị ọfụ. Anyị na-ekwusi ndị ji ụgwọ maọbụ na bazaar anyị mere ndị gara aga maọbụ na nke anyị mechara ọkụ a ma nke anyị meta aka, biko ka iweta ego ikwe na nkwa. Ọ bụ na ị hapụ ya, ikwekwa ọzọ kwekwasị ịma mmasị ụgwọ ole iji.
ijisi ike na-akwụta ya bụbụ nwaanyị nwaanyị. O nwere polisi a ga-eji bịa kpọrọ gị mana ọ Chukwu ka iji ụgwọ. Anyị ji oge ajụrụ afọ mmadụ niile na-ekene nna anyị the man of God. Asịsị kwesị nke ahụ na the higher, ọ na-asị na higher chief or high chief, high man of God. Ọ bụ asịmasị. Anyị makwa na onwe onye kụrụ ebe a. Ọ bụ ahụ nwere iji onye ọbụla edu. Ọ na-atụrụ anyị Chukwu ji alụ ọgụ. Mgbe ọ na-asị n'afọ anyị ncha na Chukwu ga-agọzili anyị in Jesus name. Otito dịrị Jesu. O nwere Baịbụl mmadụ n'ụzọ n'ụlọ ụka. Ọ bụrụ na Baịbụl gị na-ebịa iwere. Otito dịrị Jesu. Biko, sorry na egburu n'oge. Daalụ maka ndidi unu. Ihe katikist kọwara gbasalụ maasị n'izu ụka niile na retreat ga-ebido na mgbede echi. echi Monday by 3:30. Bidozie mbọsị agawa wee kwụsị na Friday. Maasị niile ga-abụ sọsọ na mgbede. Mana echi Monday anyị ga-aka morning mass n'ụtụtụ by 6 o'clock. Mbọsị Saturday anyị ga-akakwazi maasị n'ụtụtụ by 6 o'clock. Anyị na-ekelezi ndị niile nyere onyinye ma donation ma nke zone ma nke general. Sorry na mbụ ụzọ mee nke Jesus and Mary zone ife emebe nke zone so dị iche iche ha ncha ka so n'ihe a na-eme. Biko daalụ. Anyị na-ekene ezinụlọ tọrọ mma mma Nwadịbe Okolo Ugwu. Oge anyị na-ekene ezinụlọ tọrọ mma ma ndị bụ Ugwu ọgụ ya Owaimo-Nimo. Oge Owaimo-Nimo. Oke, anyị na-ekene ndị bụ Owaimo-Nimo. Gbaghala nọ na nka bịara ọfụ ahụ nje eji esi nwere nke mma. So ndị bụ Owaimo-Nimo daalụ. Ndị niile nyere onyinye kwuruzie ọtọ ka anyị gọzie ụnụ. Ndị nyere onyinye Project Sunday ma private donation ma special donation ma general donation ma zonal donation. Ụlọ na ọtọ ka anyị gọzikọ ọrụ na ọnụ tupu anyị agbasa ahụ. Ọ bụrụ na iso n'onyinye na onwe efe ekele na baketi a ụlọ ọtọ. Ọ bụkwa na onwere ebe ekele ji nwe na ọrụ onwe ya anya. Ngwanụ nata n'isi ka ụnụ nara ngọzi. Enyemaka anyị dị n'aha Onyenwe anyị. Anyị chọrọ ịgbado ụkwụ n'okwu nke Chineke na akwụkwọ Aịzaya chapter 65 20-24. Na verse 20 ọ sị na ngọzi nke Chineke ga-eso ụnụ maka na unu agaghị anwụ ọnwụ nwụchu, unu agaghị anwụ ọnwụ ike, unu agaghị anwụ mgbe oge unu ezubere. Ọ sị na ndụ unu ga-atọ atọ. Ekpere anyị n'isi unu bụ na aja unu chụrụ tata na amara Chineke ga-eso unu ka ndụ unu tọọ atọ in Jesus name. Na verses 21-23 ọ sị na unu ga-akọ ife rie mkpụrụ ife unu kọrọ, na unu ga-agba mbọ gbata ife na ebe ofufe unu agaghị ana n'iyi. Anyị na-ekwubi okwu n'isi unu tata na mbọ niile unu gbara, onyinye niile unu nyere, mbọ unu ka ga-agba n'ọdịnihu, uche unu ga-echu, ọsụsọ unu ga-esu, na ọ ga-amịtara unu mkpụrụ ngọzi in Jesus name. Na verse 24 ọ sị na ebere ọbụla unu sekpuru ana be na Chineke ga-aza unu. Ọ sị na tupu unu ebere akwa na ebere na ọnụgụ ihe unu na-ekpe, na tupu unu agbakasịba arụ na ọza n'ekpere unu, ka ekpere unu bụrụ ekpere azara aza in Jesus name. Onyenwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. N'isi agụsịrị ụka anyị naba n'udo.
My car is not here. It is come and join. Okay, Okay. Yes, I am. I see like I can't end it. Yeah. you know, they should use the happier one now. Only swallow is ready. Are you serious? Pretty talk. And at the third, they see how they are keeping quiet. If not to now, you see, John. Hello, John. Massacre about 150 people. Okay. I look at Basago. Okay. Only swallow. He's bringing it. Actually, I will come when there yesterday. But it's not that personal. White rice is ready. Jollof rice is ready. Jollof rice is ready. You're doing What shirt is what? What shirt? the answer comes after the mission. Why did you give her alcohol yesterday? See why you give her.
Utoro chabe. Ba kaya na. Sister, I'm sorry, Roger.
Anche bene.
You can come in, come in. No, one but someone knows who we have. I'm going to family so they are moved. You look at it only, but I'm going to fastest. Home you know, whatever I know, okay, I don't know. Ndị nọ na-aga n'obi unu sokwa n'ihe a na-eme kwụrụ n'ọtọ ka anyị kpee ekpere n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Enyemaka anyị dị n'aha Onyenwe anyị. Ose bụrụ ụwa n'ụlọ arịrịọ anyị. Onyenwe anyị nọnyere ụnọ. Onyenwe anyị Jesu Kristi nọrọ n'ime ili mkpụrụ ụbọchị 3 wee si etu a gọzie enyi ndị niile kwere na gị. Ya mere ndị niile awa nọ n'ime ili ji nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị Chief Sir Anthony Nweke Ugwu nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndokwa ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekuli ya nye ya ihe nke onwe gị bụ mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o were ọkụ nke ihu gị hụ ihe gị dị ebighị ebi n'eluigwe nke onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Nna anyị nọ n'eluigwe, otuto dịrị afa gị, ka ọchịchịrị bịa, ka eme uche gị n'ụwa ndị esi n'eluigwe. Nye anyị tata ndị nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ha, dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Enyekwana ka anyị kwere nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ekene Maria, jupụtara na gracia, Osebụla nyere gị, ịdị ngọzi n'etiti ikwere niile, ọ dịazị ngọzi n'afọ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọrọ anyị bụ ndị arịrịọ, kịta na amanye ọnwụ anyị. Amen. otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Etu ọ dị na kịta na ekwere n'ụwa ebe ebere. Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka ị mere nwa odibo gị Chief Sir Anthony Nweke Ugwu nke mbụ. Nwa odibo gị a nwere okoyi na ihe bụ uche gị, ekwela ka ọ daba n'ahụ nke dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwa odibo gị bi n'ụwa a, ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ. Mezie ka ebere gị sikwazi otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Nye ya ezumike dị ebighị ebi Onyenwe anyị. Ka mkpụrụ obi Chief Sir Anthony Nweke Ugwu na mkpụrụ obi niile kwe anụ gara aga ka o zuo ike na ndokwa. Biko Chukwu, anyị na-arịọzi ebe anyị na-echeta ngafe nke nwa odibo gị na papa anyị Chief Sir Anthony Nweke Ugwu na ọnwa 6 o ji wee gafee, ka anyị na-ekpere ya ekpere, ka anyị na-echetakwa anyị nwabụ ndị dị ndụ, ezinụlọ, ndị enyi na ndị ikwu na ibe na ụbọchị ọnwụ nke anyị na-abịawanyekwe nso. Nye na anyị gracia gị iji wee kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ịdị na-ebi ndụ dị mma mgbe niile. Ka ọnwụ mberede, ọnwụ akwadoghị akwado, ọnwụ uchuchu ka ọ ghara ikwudo anyị, kama ka anyị na-eche nche mgbe niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị ga-abịa ịkpọrọ anyị ka anyị nwee ike iso banye na ndụ ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Ka mkpụrụ obi Chief Sir Anthony Nweke Ugwu na mkpụrụ obi niile kwenụ gara aga nye ya ezumike dị ọkpụ Onyenwe anyị, ka o zuo ike na ndokwa. Ka Maria dị asọ, nne nke Chukwu, nne dịkasịrị obi ebere na onye ntasi obi ndị na-eru uru, anyị n'aka nwa ya mkpụrụ obi nke nwa odibo ya na papa anyị Chief Sir Anthony Nweke Ugwu, ka ọ kpọrọzie dịka ezigbo nne n'ihi amara ya, ka o nwee ike ịlụ ọsọ ọsọ n'ebe ahụ ọ na-atụ anya ya n'eluigwe, biri na ya ebighị ebi ebighị ebi. Ka mkpụrụ obi Chief Sir Anthony Nweke Ugwu na mkpụrụ obi niile kwenụ gara aga ka mkpụrụ obi a zuo ike na ndokwa. Anyị agbaba na nchedo gị. Onyenwe anyị nọnyere ụnọ. Chineke pụrụ ime niile kasie ndị ezinụlọ bụ ugwu obi, gọzie ndị enyi na ndị ikwu na ibe ndị gbakọrọ ọnụ isofa wee kpebere n'isi papa anyị Chief Sir Anthony Nweke Ugwu, ka anyị ga-anachiga wee ka amara bakwara anyị ụba, ka anyị na-agba mbọ n'ebe ọbụla anyị nọ ka ngọzi zuola anyị oke. N'akwụkwọ Aịzaya chapter 55 verse 12, esiri ije anyị na ntata anyị na mgbagharị anyị na ọchịchị obi anyị
ga-abụ ihe a ga-emezu maka na ị ga-anọnyere anyị na amara anyị enwe mmeri ka oge niile nke ndụ anyị na mbọ niile anyị na-agba n'ezinụlọ na ezinụlọ anyị dị iche iche ka mmeri na testimoni sobe anyị site na Kristi onye nwe anyị. Ka Chineke jike niile gọzie unu nna na nwa na mmụọ nsọ. O paradise, o paradise,
guys producing for me. Also, phone like you try to phone guys, you have to have on them. Maybe all going on there. You say okay. Come on, send you here. Like everybody to have your apartment. You do my own business. I'm not do it. You keep an eye on. Also, you never do that. I'm saying I send you. I didn't go on about the baby here. I don't know how you feel like I'm not sure anything. I'm going to comment on it. One more time. Like, there's so many things to do na Facebook. I don't know now. I see.
We're going to have to go to the end of the outside. Owaimo. Yeah. Me face you. Face you. Okay. This is the end of the life. So thank you very much for watching. Thank you very much for watching, please. Thank you very much for watching. So this is the end of the life. We're about to end the life now. So please, thank you very much for watching. Cheers.